otu ọbụla ọsọ ọnọdụ ya dịrị ịtụ iche eziokwu na mmiri ọka ya ese. Nne n'ọnọdụ anyị nọ unu afụ na enwere ikuku ọjọọ na-ekunu evil wind. Enwere time the power of darkness ji eru, ọ dị n'akwụkwọ nsọ. Oge ahụ ruo ha na ọ dị ka ọ na Chukwu anọrọzi. Oge ahụ ruo ndị tụkwasara obi na Chineke eke nkwụcha maka ọtụtụ ya gharịpụ n'okwukwe ha, ọtụtụ ya ajụ Chukwu ajụjụ ha ekwesịrị ịjụ. Ụfọdụ nwere ike ikwutara onwe ha abụmọnụ. Achọrọ m imetụ aka na ife mere ahụ one ma one gara aga, maka ọtụtụ ụmụazị anyị jizi maka ọnọdụ anyị nọ na ya wee na-eme ife ọjọọ dị egwu. Ife dị iche dị na freedom fighting and criminality. O nwere onye ọbụla bụ nwa afọ Igbo ṅụrụ mmiri ara nne ya bụ onye Igbo amasị na nnwere onwe ndị Igbo adịrị ya mkpa, mana e nweziri ndị ji ya nụ ma izu ori ma kidnapping. Nke ka njọ bụ nọọ ndị Igbo ka a na-egbu. Efu ebe nwanne na-egbu nwanne. Ụfọdụ kpọrọ ọgaranya anaghị ego ma gbuo ya. Igbuchasịa ndị ọgaranya ji ego ke ndị ya anata ego echi. Anyị ama eji na a na-egbu mmadụ ghara ekwu n'eziokwu. Onye gbukata ike agwụ ya mbọsọ ọbara ya abaghị anya ijiri aka ya kwụọ ụdọ. Eso wee mee ife dị na martial arts. Ana m agwa unu ya, ekwuona m ugboro one ma one. Mụọ ka esi egbu mmadụ. Ife sere mụ na ha na ndụ na mama kwafu ọbara, maka ama m na ọbara nwee voice. Mbọsị Chukwu ya echeta gị, you can run but you cannot hide. Ife ọsọ si gwọọ n'ọgwụ, o nwere onye ndụ ya dị n'uko. Anyị afụ na ndị nyajuru ọgwụ n'ahụ ha niile ama gbagbuo ha, fụ ndị na-agwọrụ ndị ori ọgwụ ama egbuo ha. Ọnwa mgbe nta maka ife a na-eme kịta na-eme odomanya nọ evil crusade. Na-eke ana Igbo dị nsị na mma emetụ aka n'akụkọ dị aṅaa ka ụmụazị dị afọ 20 na ụma 20 years, 23, 25, 28, even 30 years. Ka m kọtụ obere akụkọ a ka unu wee na-echeta, maka ọtụtụ n'ime unu nwee ike kuru unu n'aka, ụfọdụ amụbere unu. Ife na-ekwu maka ndị na-eme kidnapping na ọtụtụ ife ọjọọ dị iche iche. Ọ dị iche na mba anyị na-agba maka nnwere onwe. Unu anọkwana under the shadow of na a na-agba mbọ nnwere onwe. A na-ebesi isi ndị mmadụ na-ele pas ha n'ime ọfịa. Anọ ya agbagharụkwa ndị na-arụ ana Igbo azụdoro ụkwụ. Onye oziọma ka mbụ mma agwa unu nke ya atụ na-agbụ. Anọ m ka dọkịta na-agwọ ọrịa. O nwere ndị ada akpọ m, ụfọdụ ndị ori na-akpọ m, ụfọdụ ndị na-eme ife ọjọọ dị iche iche na-akpọ m. Ụfọdụ a na-ekpesara m na ha chọkwa n'isi n'efe apụta. Na-enye some of them counseling, ụfọdụ hidden numbers. Mkpa dibịa bụ onye arụ adịrọ ka ọ na-akpa. Ana m ekwu okwu a ka m zọpụta mkpụrụ obi gị. Ọ bụrụ na ị na-etinye aka n'ịkwafu ọbara, ịtọ mmadụ na ọtụtụ ife ọjọọ dị iche iche, gee ntị. E nwere oge ọnọdụ a dị, mana ọ na-abụ ọ dị nwa obere oge nya bụ ikuku kuwe okpochakọ ndị ntorobịa tiri aka na ụdịfe akpochapụ ha. Ana m echeta mgbe e mere Boys Oye na 1970s. Jee jụọ ese ife butere Boys Oye. Oge ahụ crime, ife ọjọọ bịa kpara obodo. Ndị ọjọọ na-aga n'efe, ndị aka ha dị ọcha na-ezo ezo. Ndị ọjọọ na-aga n'etiti ụzọ, ndị aka ha dị ọcha a na-ezo n'ime ọfịa. Anọkata ewere Boys Oye wee bịa, ewee jide generation a na-arụ ana niile a nsapụ. Nke ahụ gacha, onye eru na 1990 o bidokwa ọzọ. Ịpụta Anambra, ịpụta Imo, ịpụta Abịa. Ebe uche m ka wee dị nke mere na Anambra, Nnewi, Ọnịcha, maka commercial center, money oriented environment. Anụkata kidnapping, ndị kọndọktọ na-ejicha egbe na-elodu moto. So many ndị dibịa na-agwọrọ ndị ori ọgwụ. Ịfụgasị ụmụazị na-eme ife ego mana onwere ife ha na-arụ. Anụkata ọgbajuo dọrọ. Ọtụtụ ndị ọgaranya, ife nna-agwụ na-eme na 90s. Ọtụtụ ndị ọgaranya ada alahụzi n'ụlọ, na họteelụ ka a na-alahụ. Jụọ ese, o wee ike kuru gị n'aka.
ibe ndị aka akụkọ abụ ka ife riri nri ghara alacha n'ofe. Ọ na-ewute m n'obi maka nwaanyị ọ na ime na-eme ada n'ofu ebe. Ife a wee mee oru ha ahụ one ma one ife a na-afịọ wee nwee return of democracy na 1999. mana aka m na-echeta na 98 o nwee ori ezu na Bank Road na Nnewi, enwe nke ezukwa na Nkwo-Ogbe n'ihi ala. Ada ekwuzi nke Ọnịcha ọkwa ma bank robbery. Ori kwuru ori ezupụkwa obere oge ezukwa ọzọ. Wee bịa nke abịa na All State mgbe enwe bank a na-akpọ All State 1998. Ife a na-agbazi luxurious bus na-ebu ego abata. Ife a wee megbuo afịa dị na Nnewi na Ọnịcha affect. Maka enwere ori a na-ezukarị n'Ọba Junction oge ahụ. Arụ ọbụkata ndị mmadụ omee moto pass Nnewi affect. Mee mgbuko Obosi affect. Ọnya ka Ladipo ji wee nwee agba o nwere taa. Nya ka Aspanda ji wee nwee agba o nwere taa. Mgbe mbụ na Nnewi a na-esi Lagos abịa afịa na Nnewi ma machine pass. Before nke machine pass ọkụ ofu ori a ka ụmụazị zuwelu were machine na-ezu ori na-arụ ana ewebido machi machine. Ọ na-egbu anyị Igbo ma ọra mmụọ. Ife nwanụ ndị Igbo ji aba anyị jide aka anyị na-agba onwe anyị egbe n'okwu na-egbu onwe anyị ọgụ n'ire. A sị Chineke ekwe n'ife ọjọọ megharịa ahụ. Maka ọ na-aba arụ a na-eme ụfọdụ ụmụazị a weda na ọgwụ ha na-agwa aja ama na ha na-anwụ anwụ. There is no gain in crime. It doesn't pay. Ife ọjọọ ada amịta ezigbo mkpụrụ kama ọ na-akọ ọtụ ndị mmadụ n'ike. Oge a ka Mbadinuju bata. Gọvanọ Chinwoke Mbadinuju, the first civilian governor Anambra State, mgbe enwere return of democracy, o wee bata. Maka nke na-eme na Abia steeti oge abụ na Aba ka ọ na-eme arịa. Ife a na-ezugbo kpata ndị shoe line Aba wee jee ije wee fọm ife a na-akpọ Bakassi. Ana m akọ akụkọ a ka ụmụazị wee cheta. Maka history na-agwa ndị mmadụ how far they have gone and where they are going. Maka ọtụtụ ndị ntorobịa na-ene anya ya akụkọ isi n'okwute. Maka o bere nye celebrate maka ife ọjọọ na-eme o wee tọọ atọ. Ada akụrụ ife ọjọọ aka ejiri ya maatụ ejiri ya anya isi. Bakassi boys wee bịa wee jide ndị niile na-ezu ori ndị kidnapper. Maka ife ndị ọjọọ ama akpara obodo forever ọ dị eme ife ọjọọ nwere expiry date ọnwa mgbe nta ya bụ ikuku ọjọọ kwuo dị ka ya ebi ka ọ na-aya ebi nwa obere oge nsapụ. O nwere onye ya egbuchanwu ndị nọ n'ụwa ma ọ bụrụ ife na-atụ bọmbụ n'obodo ndị ugwu irukwa ebe a mmadụ abụrụ aja ọsọ Chineke pụrụ imebi ụwa mmadụ ama mmenwu ya igbugide ọbara baghị anya ofu ụbọchị na egbu onwe. Akwụkwọ nsọ kwuru ya na the evil shall slay the wicked. Ịmana mgbe a na-eke ego ori ka ndị ori ji agbapụ onwe ha afọ oge na-abịa. Onye ka anọkọtara Bakassi wee bata Anambra steeti akpọbata ha otu a ka mmasị ya chared. Onye agafee n'akụkụ ya mma chared eduna ya mmụọ wee si na Aba wee gburu abata Ọnịcha abata Nnewi every junction a na-akpọ mmadụ ọkụ a na-egbu mmadụ ka ọkụkọ. Abanye na mgbuko Obosi ma ndị nke gwara adaka ọ bụrụ ebe ndụ ha dị ma ndị nke na-eti aka n'ahụ aja disapia. Otu a ka esi gbuo ma ndị ajọ dibịa na-agwọrọ ndị ohi ọgwụ ma ọtụtụ ụmụ nwaanyị na-edewere ndị ohi egbe na friza. Otu a ka ife ọjọọ si wee nwee netwọk esikwa na ọ dị ka ebe a ghara net na mmiri wee hụchakọrọ azụ esiwo na wee zara ha ncha. Amacha m ọtụtụ ụmụ nwaanyị egburu oge a na-ete ma krim maka ndị odi na-abịa na-enye ha kọmishọn. A na-egbu dibịa a na-egbu ndị ori a na-egbu ndị na-edewe egbe a na-egbu oh my god kọzi ndị ngwọrọ na-edebere ndị ohi egbe. Ha nọ n'ife ha na-eti ịta ya na-akpụ akpụ ihe ama na egbe dị ya. Oge a ka emechaa nweta onye baba nwere 9.something million amarọ nọ informant ndị ntọ. Mechaa nweta vulcanizer ji 3 months wee rụọ 6 rooms and parlor. Ọ da period ka egburu ha ncha ka m ghara akpọwa n'afọ obodo. Mana ndị ntorobịa gwụrụ agwụ. Ọ bụrụ na ụmụazị a kwụbara aka ọtọ were ndidi maka ọghọm afịa dụghọ na ndidi patience pays. Ife ọjọọ ada akwụ ụgwọ ife ọma. Ife ebe a na-egbu ndị a kefee ha aka n'azụ wee were mma ofu mgbu ka a na-egbu n'azụ onu ọ dịka otu esi eme
achọ igbu efi atọ n'onu ya okwe ekwe. Otu a ka esi eme oge ahụ. Abịa gburu anagbupụ isi awụọ fuel about some steps wee mụ ihe ọkụ akpụọ mma na ana ụna ụfọdụ na-alachakwu ọbara. Mbụ ndị na-arụ ọrụ a enwe ndị lụ Bakassi agburu ụmụnne ha. Onye banyere ọrụ Bakassi ọ bụrụ na nwanne ya na-ezu ori. Ife mere oge ahụ bụ massacre without mercy. Eso na akpụrụ generation ụmụazị na 1990 tiri aka n'ife ọjọọ nsapụ. Ndị kọndọktọ jide egbe eloduo moto apụọ eme ndị mmadụ offload lodugharịa ọzọ. Arụ ọbụọ na oje arụ ọbụọ na ụna. Ife a wee mee anyị Igbo affect ma ebe a na-azụ afịa. Nke ahụ wee gafee ọ dị ka ekutere ume. Anabata na 2000 and ife Nnagwu na-eme between 99 and 2003. First regime Chinwoke Mbadinuju. Emecha Obasanjo o nwezi ebe o ruoru mma chagide red na-abakwuzi ọ dị ka ya aba na university maka ọtụtụ ụmụazị nọ na university na mahadum ụfọdụ nna ha ji ego nwetakwuru egbe na-eje highway robbery. A na-eselebreti ndị ọjọọ na-akụrụ ha aka. A na-eze ha eze achọ ibi ori agwa gị na aya bịa ori na be gị gwa gị time gwa gị de. Akwụkwọ nsọ si na onye ori na-abịa na mberede mana ọ bịazi to the level na onye ori ya agwa gị mgbe o ya eji wee bịa ọ ma maintain ya. Otu a ka ọ dị ọtụtụ ndị uwe ojii oge ahụ enwecha ndị nke na-enyecha ndị ori egbe ndị kọndọktọ na-eso luxurious bus. Ife ọjọọ karịa ụmụnne m. Obasanjo wee machie ya bụ Bakassi mana nke bụ eziokwu na mmadụ gwụrụ anwụ. Oge ahụ ebute ya foto album. Ị ya ma na onye gị na ya na-ayị na-eje ọrụ abalị. Ị ya ma na ọ na-agwa ajọ ọgwụ. Otu a ka esi akpụkọ ma ndị ha na onye ha see pikchọ ma ndị ya na ya na-aṅụkọ mmanya. Onye ọbụla ọsọ ụfọdụ gbafusia ma Ghana enwe ndị gbafuru mana emecha nwude ha. So ọ bụrụ na mmadụ na-eme ife ọjọọ mbọsị ọsọ ya esu anyị achọba ndị ọjọọ mbọsị a ka ihe regret ife iji wee banye na ya. Ọ ife ndị ezi ozi ya. Ọnwa akọ nka ya eji metụrụ na aka maka nke na-eyi egwu na-abịa. Anyị kwuo na maka boys oye kwuo maka nke ndị Bakassi batarụ 99 wee na aha one ma one wee kpochapụ ndị nke n'oge ahụ. Ọ na-eru 2005 o wee bụrụzie onye a na-akpọ Osisi ka nkwụ. Afọ ya bụ Obiọma Nwankwọ. This young man bụ one man squad. Osisi ka nkwụ bụ onye terrorized Abia State to the certain level na apart from anini na Sunday Osumbo the criminals anyị nụrụ jere bank robbery. Onye aba another person record ya na-eyi egwu and also Deriko nwa mama maka oge nke Bakassi ka egbu Deriko and so many other guys na Ọnịcha ndị na-enye nsogbu na ugwu na kpamkpa na Ọnịcha. Even na kọrọ na akụkọ ndị acquainted with maka all this terrain ana m enwecha time ejeni ya. Osisi ka nkwụ bụ a young man na-eso onye a na-akpọ one man na Rivers State a na-akpọ Ateketon. O so wee na handle ya weapon ebe a ka o si mụta weapon handling. Ife a na-eme during militant era na Port Harcourt. O wee lụchalị ọrụ mechaa lụọ ọrụ a politician ọrụ na Abia State na 2007. O wee ebe o lụrụ maka ọ ka i wee fụ maka ọ na-abịa ewere ndị ntorobịa wee lụcha ọrụ ebihapụ ha. Ndị na-anọ na receiving end abụrụzie pharmacists ha ketazie change maka ndị ji ha wee bido ọrụ a kpanye ha egbe n'aka kwụdebe ha ụgwọ n'ụzọ ha wuru sekuriti chekwa onwe ha rapụzie ha na society. Nwa amadi ya wee buru egbe wee fọmụọ his own gang mgbe a kwụsịrị inye ya settlement wee bido kpamkpamkpa na Aba Ụmụahịa Irosi Port Harcourt bata Aba ndị na-eme mbata ndị na-apụ apụ wee megide ire. Ụnụ ya anụ akụkọ mgbe e kidnapụrụ school bus na side Abai school Aba thinking afa school ahụ. Ife a na-eme ụbọchị Monday, one black Monday, ha wee sizie the whole students ma ndị nkụzi. Ife eji wee gbapụta onye ọbụla n'aka this young man Osisi ka nkwụ bụ $130,000. Enwe akụkọ anụchara oge ahụ emechaa debunk ọ dị rumor mana nke bụ eziokwu na eziokwu dị na ndị banks nwee settlement a na-enye ya ka ọ kwụsị bank robbery.
adịka weekly ka monthly ka eji enye settlement ka unu fụ level crime ndị mmadụ na-eru wee chezọ na a na-anwụ anwụ. Ife niile na-abụ to survive on the street because of ụdị ọrụ eji ya wee lụ ndị mmadụ bụrụzie victims. Onwe akụkọ akọrọ na particular gang jidere nne na nwata nwoke si ya na mama ya dine anọ n'ebe ahụ na-emeghe ife akaja oge nke osisi ka nkwụ. This young man megidere ife nke na social life was at the zero level na Aba. Ije afịa na arịarịa ndị mmadụ ịbata afịa bịagoro ife na arịarịa mechaa bụrụzie ghost town, ọ bụrụ ghost market squares. Ije akwụkwọ problem, parents chiri uche n'aka, iro niile express ime afịa society everywhere. Onye a na-arịa bụ osisi ka nkwụ. Gịnị wee mechaa mee? Ụmụnne m, ife ọjọọ adịghị mma omume. I'm a young man. Mgbe ụfọdụ nna kọndem ife ọjọọ dịka ọ na m ama mmenwu ya, ana m agwa ndị na-arụ ana ọtụtụ nụfụrụ na-eme ọfụma taa ya arụ nkwa na ana, kama na the good guys today fụchara ife ọjọọ si mba na ha ya eso ụzọ nke ọma, na ha ya eso ezigbo ụzọ. Ana m ezi ozi a n'ihi esi nwe n'ife ọjọọ bata n'ife ọma ka ndụ gị taa atọ. Achọrọ m ka ị nwụọ ọnwụ ike. Ọnya ka m ji ezi ozi a. Onye biri ibe ya biri, onye anwụ na ibe ya efuna, onye egbune mmadụ ma mmadụ egbune ya. This young man wee megide ire, o wee ruo a particular day, o bidozie ịtọ ụmụ ndị ọgaranya. Ọtọ ha mmadụ one ma one. Goodluck Jonathan wee nye iwu e wee chọba this young man at all cost. Ndị amị wee lee ambush wee lahụ n'ime ọfịa for 3 days na Evil Forest ebe ọ nọ, ebe o nwere camp. Ife a na-agbada forest bụ Obokwe Asa Evil Forest na Ụkwa West Local Government na Abia State. Ebe a bụ ebe o nwere camp. Ụmụnne m, unu fụ ife mere ụbọchị a. Unu fụ egbe agbarụ that day. Unu fụ egbe agbarụ mbụ ndị amị na this young man na ndị otu ya. E nwere onye nwoke nke a na-akpọ Polycarp, nwee nke a na-akpọ Chinedu. Ha ịtọ ka a sụrụ akwụ ofu oge. Ndị niile na-ejere ha ozi enwere onye survive ya nụ, maka agbagburu osisi ka nkwụ ebe ahụ. Gbagbuo Polycarp, nke a na-akpọ Chinedu onye mechaa anụ nwụọ leta na military hospital na Port Harcourt. Ibe nji na-akọ akụkọ abụ otu ọbụla onye dị ndị agbata obi ya ma enwe oge na-abụ mmadụ nyekọta nsogbu ndị nche were abalị mefuo ya. Ụdị ife adịcha, mana ọ bụrụ ife anyị atọ mebe, mana ụdị arụ ụmụazị na-eme kịta maka ife na-abụ mebe oge ahụ enwere enye ọda solution, enwere enye ọda alternative na-abụrụ resort to iji abalị mefuo ụfọdụ. Mana ọ bụrụ ezigbo ife anyị achọrọ ka egbube ndị young men, mana ị na-ezie the kind of crime some young men na commit now, it's not part of us. Ife na-abụ nsọ ana mmadụ ịkwafu ọbara gbuo nwanne ya, kwafuo ọbara na ọgwa na anaghị ịkwafuru ọbara na ya. Ife njikọta aka osi ka nkwụ a bụ ka ụfọdụ na-arụ anata ama na enwego ndị ruo n'isi mana ha natarọzi, nwee ndị bidoro ya nụ mana ha emetere ya aka, enwe ndị bụ first operation ka ha so wee je eduna ha mmụọ. Maka ndị joint task force na ndị military so wee tikọ aka wee sodo onye a 3 days ka ewepụtara ya na niile a alụrụ. Egburu ya na 2010. Yes, if I'm not mistaken, na 2010 ka egburu ya. Na December emechara onwe ụmụ agbọghọ 6 akpọpụtara na nga maka osika nkwụ nwekwuru nga n'ime Evil Forest ya. Nwa ya nwaanyị na-esi nri a na-ebunye ndị kidnap. Emeli arrest, onye nwakpọ ndị amị wee jee ebe ụmụ agbọghọbịa nọ, mmadụ 6 ndị ọ na-eji were eneru onwe ya anya. Ife ọjọọ ada atọkwa na atọ, ekwuo m ya ọzọ. Everything bụ evil nwere expiry date. Ọnwa mgbe nta, the power of darkness rule within a shortest period. Ọ na-eme ka ọkụ gas. Tupu ị mara ife na-emenụ, ife achawa. Ife ọjọọ ama adịgide, ọ na-aka gị na ya sere aka.
wepụ aka enwe n'ofe tupu ọ ghaa aka mmadụ. Akụkọ a nkọrọ bụ ka isi na-ewe mụta ife. Ọ bụ na ị na-akwafu ọbara n'ụdị na ụdị ọbụla, sọọsọ maka na enwe ka ọnọdụ si wee dị n'ala Igbo, ị hijack ya ọ bụrụ opportunity. Ndị mmadụ ama agbakọ ọsọ forever. Ncheta aka ịtọ nkọrọ ebe a, akọrọ maka boys oye, akọrọ maka Bakassi boys, akọrọ maka osisi ka nkwụ. Onye ma ife na-esi n'ife mere ndị ọzọ amụta ife. Onwe ndị mere eme emezi n'ọzọ. Ka Chukwu bi n'eluigwe merụ gị ebere, ka na ịkwụna ya ghara emegide n'anya.